ụmụ ibe anyị ekene ụnụ, ndị ndozi ọdịnala nwanne m nwoke nọ nso ekene ụnụ. Asị m ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taa. Ana m ayọ ụnụ so ụnụ gbaghara na anyị bịara nwaja ileti. Ihe mekwara na anyị ji bịa leti bụ na enwere ihe anyị na-achọ ka anyị mechapụ tupu anyị abịawa. Mbọsị anyị kwuru na anyị ga na-ewetara ndị be anyị ozi bụ every Saturday 4 p.m. ka anyị kwuru na anyị ga na-ewetara ndị be anyị ozi, kama na enwere ka nsi wee nweta obere ohere izu ụka anụnwa wee sị ka nna eme ka ndị be anyị na-amarakwa na ndozi ọdịnala ka nọ ya. Onwe na-ejebeghị na Nnewi ebe anyị nwere ndozi ọdịnala, ebe nwere Igbo Heritage Center, the cultural heritage of ndị Igbo. Ihe anyị bịara abịahụ ka anyị wepụ ihe nna nna anyị ha na-eme, nọọ ka anyị dozie ụzọ, ka anyị dozie ụzọ anyị ka ọ kwụrụ ọtọ, n'ihi na onye nwe anyị na-abịakwasị anyị n'azụ. Ọ bụrụ na anyị edozighị ụzọ anyị ka ọ kwụrụ ọtọ, ụmụ anyị na-ekwu okwu ha ahụ bụ ndị a na-ekwu maka ya. Because onye nwe gị na-abịakwasị gị n'azụ ọnwụnwa gị, kedu onye na-abịa gị n'azụ? After you kedu onye ọ bụ? Kedu onye na-abịa after you? A na-asụ Igbo anyị agaghị aghọta, asụ oyibo anyị agaghị aghọta. Kedu ihe dị so deep in this western religion mmadụ na-aghọta? I don't, because those things are common thing from common language. Those things ndị adịcha na akwụkwọ common language. Kedu ihe wụ the Bible? Ngwa na-ekwe na anya God, Joseph, Mary, birth of Jesus, crucifixion, resurrection, ascension. Ọkwa 7 ka m gụrụ ebe. Ọ bụ na destiny ka anyị na-enweghị ike ịmanwụ. That's why ụmụ nwaanyị anyị ji wee na-anụ dị n'ike. That's why ụmụ nwaanyị anyị ji wee na-agbara omenala Igbo ọsọ, maka na enweghị onye ga-anụ ha. A ga-asị na ha arụrụ arụ. Ọkwa maka baptizim nna enwere sometimes. That's why ọ dị mkpa ka ewuru nkụzi dị mkpa. Onye na-amaghị na nkụzi dị mkpa mana onye aha tara ata. Kedu ihe bụ John the Baptist na without mmadụ ka ume ọ ga-anwụ? Ị na-akwọ nwa n'azụ oge ọ bụla ịkwọrọ nwa n'azụ, without air everybody will die off. So abịara sị na John the Baptist na-abịa na-eti mkpu n'ọzara sị dozie n'ụzọ nke Olise bụrụ ka ọ kwụrụ ọtọ. Kwa ihe ha kwuru, ihe a bụ ihe nna agwa unu, because ihe nna agwara unu destiny ọ bụ ihe ha gwara gị. Because ngwaba gị ihe ọdịnala Igbo pụtara ịmaghị ya. Ngwa gị ihe omenala Igbo ịmahụ, mana ịma nke ndị Rom. So nke na-eme na-ekwu na-atụrụ gị aka na akwụkwọ ahụ iji bụ na akwụkwọ ahụ iji ọ bụ nomatid a na-agwa ụmụaka n'ebe a na-aga skuul na ntakara. Ngwasị ụmụ nwaanyị ngwaba ụmụ nwoke, maka na ọ bụ ụmụ nwoke tinyere ụmụ nwaanyị anyị na nsogbu a. Ọ bụrụ na ọ bụghị ụmụ nwoke, ụmụ nwaanyị agaghị abara nsogbu a. Kedu ka, because ị ga na ala Igbo taa, ọ bụrụ na nwaanyị ahụ iji ịnụ nwaanyị na ị ga-ajụgodi kedu onye ebe ọ bụ. Ọ bụrụ na ọ bụghị onye ụka, ị naghị anụ. Mmadụ one n'ime unu ga-eji ịnụ nwaanyị asị ọ bụ onye omenala ma onye ọdịnala ma ọ bụ onye nke nwa okwere? Because ihe mere bụ na this culture a na-ekwu okwu ya na ndozi ọdịnala anyị na-eme reform now. Ọ because ọ dịghị n'ọda. Had it been n'ọdị n'ọda, onye ọbụla mara nke wụ nsọ ala, ma na nsọ ala bụ maka ihe ọbụla gbasara the mind, which is the religion. Ịghọtago? N'ime ọdịnala ka ọ dị. Ịghọta? Ọ otu esi akpọ Christianity ka esi akpọ nsọ ala. Ọ bụrụ na ndị mmadụ mara ya, then ijesi ịnụ nwaanyị ọsị gị ya bụ onye nsọ ala, automatically ịmarago na onye a bụ onye na-edebe iwu obodo. Mana iji ịnụ nwaanyị na ọsị gị onye ọgọ mmụọ, na gịnị bụ ọgọ? Onweghị ya na-akpọ onye ọgọ mmụọ. There is nothing like that. Ịgọ mmụọ is to onye nọ within the universe, onye nọ keep law of nature. You got to go to meditate, to talk, to be inner mind. Onye ka transform into church, because ị ga na church now, ihe na-agba bụ okwu Chukwu. Because ị gaghị emeri onwe, you cannot talk to God by yourself. Then you need the one man somewhere to talk it to you. Hapụzie the teachings, gwazie gị okwu Chukwu. So what? Had it been na ndị be anyị
ma this their way of life ka ha si ebi ndụ ha. Ọ bụrụ na ha ama ya, adịghị m chọọ na all this confusion dị be anyị ga-adị. Because iji ịnụ nwaanyị na mụnụ ga-asị gị ọ na-ejekwa ụka, kedu ụka ha na-eje? Isi mụ na ọ naghị eje ụka, isi gịnị ọ sị gị na ya bụ eze nwaanyị. Look at iji ịnụ nwaanyị, ọ sị gị na ya bụ eze nwaanyị na-agbakọ ụkwụ ha. Yes na because onye nwa na onwe na-ekwu eze nwaanyị, ọ maghị ihe ọ na-akọ. Oche na dajizi ihe ọbụla bụ fantasy, all this magic something of all of it. Onye eze nwaanyị ọ na-eme magic, ọ na-agwụ agwụ, ọ na-ere ere, ọ na-agba agba. Ewerego this thing mebisi ụmụ nwaanyị anyị. Onwezie ka ụmụ nwaanyị si wee sị na ya chọrọ ime ka nna ya si eme omume, asị na ọ bụzi eze nwaanyị, ọ baana na ọgba nje, ọ baana na ọgba nta, ọ baana nka. Ọwụ dị ka esi ndị dajizi ikwu ha anaghị otu, ọ bụ datin na-aga ndị mmadụ n'isi direct. Iji ịnụ nwaanyị na-agwa mma ụnụ na onye atụkwa eze nwaanyị, and even meanwhile ụmụ nwaanyị anyị nọ na be anyị, some of them chọrọ ime ihe nna ha mere, ha chọrọ ime omenala Igbo, but ha ma ha na omenala Igbo. O nwere ihe m na-achọghị ị na-ekwu na in fact achọghịzi m ị na-ekwu go deep Igbo here, achọghịzi m ị na-ekwu na Facebook anymore. Ịghọtago? O nwere something ka omenala ahụ na-ekwu, ọ bụkwa ihe ahụ na-ekwu ka ọgwụ. Ịghọtago? So ọwụ na anyị butusie ndị be anyị both from teachings, ha ma na Chukwu ahụ a na-achọ achọ nọ n'ala Igbo ka obi. Nwanna agaghị m atụrụ gị asị. Enwe ihe m na-atụ, ana m agba ka ndata ego, ị na-akwụ m ụgwọ nwa. Chukwu ị na-achọ achọ is holiness, is highness. N'ala Igbo ka obi. Ịma na o nwere ụlọ, ụlọ abụkọrọ nwere ụlọ. Ọ bụrụ na ị kwere n'ihe m na-ekwu, then why don't you see that person na-agwa gị? Ka ị gaghị afụ ya? Why na ị gaghị afụ ya? Ndị mmadụ na-ebugharị Biafra pụtara highness. Afara, o nwere osisi a na-akpọ afara. Osisi aha bụ the longest tree on earth. Ọ ya ka ndị Igbo na-akpọ afara. Bi ebe obi, the dwelling place of the most highness. Ihe a bụ Igbo ka asụrụ bi afara, obi afara, ebe obi, the dwelling place. Ọ bụkwa m na-eme eke up. This thing I'm not making it up. You got to go. So ọwụ na ebe ahụ ka obi nwanne, otu ahụ isi eme omume, otu onye bi na be kingdom of God kwesịrị isi eme. Ọ bụ that way. That's why ndị agwa gị na you can never, na nwanna akwa dị clean can never wear a dirty body. Onye ahụ ya ruru unyi, you must wash your body. Ị ga-asa arụ, ịsasị ya arụ, yiri akwa dị ọcha. You can never even mention the word Biafra without being a clean man. You will die. Ị ga-anwụ. Because it's a temple. Ọ bụ a temple, a purified temple. Obi afara. Afara bụ the longest tree on earth. Ukwu osisi tokarịsịrị n'ogologo. Highness, the most high. Ọ ihe afara pụtara na ọnụ Igbo. Simple as ABC. They mere me simple so that onye ọbụla ghọta ya. Go and do your own research. Izusi osi gbasịa agwa, ịpụta bụrụ Biafra, free flag na-akpagharị ka oke gị jiri amị ka ebe utie. Before you mepe ọnụ kwuo datin n'ọnụ gị, you must be pure. If not, ị ga-anwụ. Ị ga-adị clean. Nwanna anaghị adụ unyi were eje n'ụlọ Chukwu. All of you want to see God, you love God so much, but you do opposite. Ị naghị eme ihe o kwuru. Igbo bụ tabernacle. Igbo isi ọkwa ọjị ahụ unu na-ekwu, ọ dị n'ọjị unu. Ọkwa ọ dị ebe ahụ ibu ya, idosara ọjị na yard, were ọjị tinye n'ime. Kedu ihe ọ bụ? All these things are not make it up. I'm not making it up. Ọjị bụ tabernacle, ọ bụ ọfọ ka a na-ekwu maka ya. Igbo bụ ọfọ. Ị naghị edebe iwu ọfọ, ị naghị edebe iwu Chukwu. Onwe nke ị na-edebe, mana ị chọrọ automatically ka all these things happen to you. Kedu ebe ọ na-eme? I want to know. Where does that happen? Na mmadụ ga na-eme something n'aka na ị na-achị ya n'aka eme. How can? Na nwanne, ihe mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. That is natural way of life. Ụmụ nwaanyị anyị bara n'akụkọ kịta. Because why? Sọsọ ihe ji na ụmụ nwaanyị anyị n'ụlọ ụka bụ mmegheri ụmụ nwoke. Because there is what we call law and order. Nwoke with the law, nwaanyị with the order. Two of them work together to create a society. So ọ bụrụ na ụmụ nwoke enweghị law, ụmụ nwaanyị esoro nke ha fụrụ order, ha fụrụ Christian order.
ịchọzi ịnụ nwaanyị iruo ebe ahụ isi na ọ bụ ọdọfụ nwaanyị a ọ na-ejekwa ụka kekwere ihe ọ ga na-eje ọ bụrụ na ọ naghị eje ụka ọ sị gị na-abụ eze nwaanyị ị ga-anụ na mmadụ gwa onwe ya eziokwu ị ga-anụ ị gaghị anụ ya na isi because the morality human being is a body, is a moving machine. ịghọtago so ị ga-abịa mmadụ ga-ịnụ nwaanyị na ị ga-alaik na ịma onye ahụ bụkwa eziokwu. You have to know kedu ka o si ebi ndụ ka ndị be ha dị ka ị ga-ama ya. Ọwụ na this girl enweghị moral standard ị ga-anụ ya, ị gaghị anụ ya. N'ala Igbo na ka moral standard e nwere, what is the moral standard n'ala Igbo? Where? Ke the moral standard of Igbo land? There is no moral standard. So the only one dey know Christianity. So this girl must be in Christianity for them to be married. So they are trapped. You got to go. So ọwụ na this new reform a na-eme now, which is nsọ ala Igbo, which ihe ọ bụ ka na-egwa gị chọkwa go and do your own research. Nsọ ala bụ way of life. Ọ bụ datin ha na-akpọ Christianity, the followers of Christ. Ọ bụ ya bụ nsọ ala. Mana ọ bụ nke ha bụ na Christ ka ha na-eso. You got to go their own Christ, which onwe ha onye bụ Christ, no something they clean, crystallized mind. Why of Christ? Anyway, mana nke ha bụ nke ha. Mana ị na-eso ha ebe ka nke iso ha eje. Ọ bụ na ha ka ị ga-edebe nsọ ka ọ bụ ana gị ka ị ga-edebe nsọ. Ị ga-edebe Rome nsọ ibi na Rome. Ị ga-edebe England nsọ ibi na England. Ala Igbo ka ibi na ya. Ebe ị ga-edebe nsọ bụ ala Igbo. Ihe ị ga-ama bụ omenala Igbo ka ị ga-ama. Nwanne, omume gị na ukwu omume nsọ ka a na-agwa gị. Omume nsọ anụnwa dị asaa. E nwere omume nsọ ha dị asaa. Ndị Igbo na-akpọ omenala Igbo ọ dị asaa n'ọnụ ọgụgụ. Omenala Igbo dị asaa. Omenala Igbo dị asaa n'ọnụ ọgụgụ. Omume gị n'ala, ọma omume n'ala. You must keep the sacrament. ịghọtago. Ma ọ bụrụ na ị chọrọ iso ụzọ Chukwu ka isi wee chọọ, because ọ bụ ngụwa na-ekwu na ị chọrọ iso ụzọ Chukwu, ana m agwa gị ụzọ Chukwu ahụ esiri ị chọrọ iso. This is the truth and the life ka m na-agwa gị ha, because ọ bụ ngụwa si ị chọrọ iso ụzọ Chukwu. Ọkwa ụzọ Chukwu ahụ ka a na-egosikwa gị na ebe ka ị gbasi eje. Mmadụ ọ na-ahapụ ebe a na-echi echichi jee ebe a na-arụ arụ. Isi ị chọrọ ụzọ Chukwu, ndozi ọdịnala ha bụ antikraịst. Ọ sịwakwa gị sị gị na nekwe ụzọ Chukwu isi ị na-eje somewhere, a na-asị gị na nekwe ụzọ ebe ị na-eje ebe a, isi mba o ebe ni ka ọ dị. Mana akwa ngwụwa na-achọ ebe ị na-eje, ngwụwa bụ onye na-achị na ana m achọ way to this place. Look at the way. Nwanne, e nwere ihe a na-akpọ nsọ ala, but all those things with doctrine ị ga-eme understand ghọta ya so that ka ị soro ya, because e nwere ụzọ, nwekwuru ụzọ, nwekwe GPS na-egosi gị ka ị ga-esi wee navigate wee jee ebe ị na-eje. Plane na-efe n'elu, plane na-agba n'elu, o nwere GPS o ji aga, ọ bụrụ na ọ bụghị ofu n'ụzọ. ịghọtago. So ihe a na-agwa gị bụ na ndozi ọdịnala kompas ga-ebu anyị wee gafee this underworld. Nwanne, ihe m na-agwa gị bụ ihe ọ ga-eme 200 million years time. Go and check it. The same yesterday, the same today and the same tomorrow. Even ndị na-eje ụka na-ege ihe m na-ekwu, ma fada ma onye ọbụla, n'ime akwụkwọ nsọ gị ọ sị na Jizọs Kraịst bịara, ha gbuo ya, gbusia ya, worship be ya. Jizọs Kraịst bịara, ha gbuo ya, ọnwụọ resurrect ya, ma ascend, ha buru ya, kpọọ ya, desa ya na ya dị, worship be ya. Then why ọ bụrụ na ọ bụghị iberibe ka ha dị, why na ha ekweghị ihe ọ na-ekwu mgbe ahụ ọ na-agwa ya? Why they don't listen? Why ha ji wee mechazie soro ilu uzugokwe the man ị na-ekwu, ọ nọ na-agwa gị okwu, ịgba nkịtị, okwu si ana. Then how do you gekwe nke ga-esi amazi ihe ha ọ na-akọ? How? So now the best thing ndị be anyị ga-eme, mostly ụmụ nwaanyị, ịghọtago, hapụ ụmụ nwoke, leave them because the children is in your hand. Ụmụ nwaanyị anyị, ụmụ a na-amụ amụ, ụmụaka anyị bara na akụkọ, you are responsible. Ụmụ nwaanyị anyị ịdị responsible na ụmụ anyị bara, ma ndị bara aba ndị ka ya aba, because onwe ebe ọ bụ na nwaanyị nọ n'ụwa, ọ ga-eme sure na future of her own children dị guaranteed. Hapụ ụmụ nwoke na ha ofeke. Ọ ga-eme sure na ụmụ ya for tomorrow.
ịghọtago. Mana ndị nụrụ di kịta na nwere ike di ha bụ night n'ụlọ ụka bụrụ ndị isi n'ụlọ ụka, o nwere ike onwe ha too much mouth, but ndị anụbeghị di ha ji n'oge hie isa n'anya. Ọkwa na-achị ọ kpatara ego isorie because mmanụ ego na-achị dị n'Africa today. Onye ọbụla ga-eji enu nwaanyị ọbụla di ya ejighị ego moto ma ọ bụ ọ naghị agba moto, ọ na-adụ azụ ụlọ azụ ụlọ. Mana geenụ ntị, mbụrụ nwaanyị enweghị m ike ịnụ onye abụghị onye ndozi ọdịnala, nna gbe nke bụ eziokwu. Mbụrụ nwaanyị bụrụ onye Igbo agaghị m eme ya. I can never do it. Ma why? Because a culture bụ ihe na-eme develop the mind of the child. Di gị aha kedu ihe o represent as a man? O kwesịrị inwe law because man represent law. Kedu iwu ji ya? Kedu iwu ji the man as a man? Because man must look, you must, it's your own right to do that. Kedu ka anyị ga-esi anọ ọkụ agụnyere anyị n'aka a na-erenyu anyị n'aka? Kedu ka anyị ga-esi anọ ọkụ agụnyere anyị n'aka a na-erenyu anyị n'aka? Isi ịbụ nwoke, you can never think. Nna ụmụaka ị na-ama ke ihe na-amụziri ha for then why? That is why you hapụzi ụmụ nwoke n'ebe ụmụ nwaanyị nọ. Ụmụ nwoke na-disappoint go, adịgo m fed up because anaghị m eme argument. You watch ya my Facebook, just go and watch my Facebook. I don't do argument because someone at the mind bụ level of understanding. Ebe ọ bụ na uche gị dị ebe ahụ ka your mind dị, because nwanne onye ọbụla nọ n'ụwa must learn one day. Ị na-ịma ha na ndụ ịma n'ọnwụ. One day you shall learn, so why should I argue with you? Ma agwa gị nke bụ eziokwu. If you like, you take. If you don't like, you don't take. Ndozi ọdịnala na-eje ebe anyị na-eje bụ to establish Igbo cultural institution to educate our own children. Ọ bụ our own right to do that. Ọ bụ our own fundamental right ka anyị make sure na ụmụ anyị nwere a good future. Ọ bụrụ about materialism. Ịkụziere nwatakịrị ihe, they will build everything eji arụ sayensị dị n'Igbo language. Ebe aha ka m na-agwa unu, to be honest with you. All those things you call religion in Igbo language, ha niile wụ science complete. Ha niile from A to Z. Ihe mere bụ na anyị na-limit information anyị na-give out na public. Ọ bụ na ọ bụghị ya, I can tell you. From A to ihe a niile unu kpọrọ religion na ala Igbo, ha niile bụ practical science a na-use today. From A to Z. Igbo land, names of Igbo land, way to decode these sciences and use them. Ọ ya ka e nyere asị afa n'Igbo. Afa ahụ efere afa villages ahụ ọ ka ị ga-esi eme ya, mana ịma ha n'ebe nke bidoro mgbe o bidoro. E nwere nke ọ ga-ọsị gị after village a, the next one ya bụ ihe ị ga-eme. Ọwụ na iweta okwute na ihe ị ga-eme okwute aha bụ next village bụ afa ahụ. Ọ sị gị ịgafe the next village aha gaa na the third village, ọ sị gị gbaa ya ọkụ dị ona. Ịchụ na afọrọ ọ sị gị gbaa ya mmiri dị ona. Otu akọ esi na-agwa gị ya ọgụta 7. Ị gaa na the next village. Ọ ruo na 7 ahụ ọ sị gị ị ga-aga na next village. Onye gị asị afọ obodo. Ọ sị gị gaa na next village. Ị gaa na next village, ibidokwa ebe ahụ continue. Otu aka the whole system of sciences wee dị based on them. Ihe a bụ ihe edebere ga-edebe. Otu aka o si wee dị n'ọjị.